Ọ bụ nwa awọ gwara nwa agwọ na ihe ahụ nne ya gwara ya na nne nke ya onwe ya gwakwara ya otu ihe ahụ. Ọ bụrụ na nkakwụ dị ndụ na-esi isi otu a, kedụzi otu ọ ga-adị ma ọ nwụọ anwụọ? Agaghị m agwa agadi nwanyị zie imi, n'ihi na ọ bụghị m ga-ata isi ya ma ọ nwụọ. Ọ bụ site n'ajụjụ ka esi ahụ mkpi mmụọ. Ọ bụrụ na okpenseke anọghị n'ubi, ji awara awa adọrọ akọghị akọ. Onye na-amagbu nwa akwụ ya chetakwa ụbọchị a ga-agba ogige. Ọ dịghị ebe esi ime ala eje na-abụghị be ndị mmụọ. Ihe a na-achụrụ ọkụkọ n'isi akwụ bụ ka ogwu ghara ịmapịa ya anya, ọ bụghị ka akwụ ghara ịgwụcha. Onye gbachara ọsọ ka nwoke adịghị mma ka o kube ume ka nwaanyị. Ụkwa adịghị ere ụbọchị ọ dara. Nzukọ akụ na ụkwa na-aka mma n'ime ọnụ. Ọ na-abụ akwa karịa ikwu na ibe ebunyezie ala ozu. Ihe dị mkpa bụ ka mmụọ bụrụ dị ezigbo mmụọ, ma ya fọdụzie onye ga-akụ ogene. Ọ bụrụ na okokporo koro ụta ya chere akụ, ị mara na ihe ọ debere n'ụlọ ya agwụla. Obodo niile chiri ọzọ ebule bụcha ụmụnne atụrụ. Emetụrụ ọkwa emetụrụ anụ ngaringa. Ọgọ bụ ikwu atọ. Ọnwụ gburu ọkwa egbuola onye be ya. Awọ sịrị na onye ukwu na-egbu na-eji n'oge apụ nkiri. Okokporo adịghị ekwe bụ na akpọbeghị oku ụzọ abụọ n'otu oge. Ọkụkọ sịrị na ọ bụ naanị ndị ike dị na-eje ọgụ, na ya onwe ya na-eje ọgụ isi akwụ. Ọ bụrụ na dike atụghị egwu, ọ dachie ụzọ. Mbe sịrị na ọ bụrụgodu na ya etoghị ogo, na ọ dịghị mgbe ya ejighị etokarị ejula ogo. Onye kpọmkpọm na-akụ, onye bịambịam etiri na-eso ya. Adịghị ata ozu nsịkọ na nzuzo. Ọkụkọ sịrị na ọ bụrụ na egwuregwu ruo n'ịtụfu olu n'azụ, ka agụpụ ya. Akọrọ onye ọbịa, ọ gbaa n'aka. Akọrọ onye ụlọ, o kwee n'isi. Onye maara na imi nkịta na-adị ya mma, ya bechara ya taa. Ọ dị mma ka nzukọ ụmụ agwọ bụrụ n'obi eke. Ọ na-abụ alụba ọgụ ịhụnanya, ọ dịka ọkpụkpụ adịghị n'ahụ. Ọjị sịrị na ihe ha ji ekwe ka awa ya awa bụ ka onye ọbụla hụ na iwe adịghị ya n'obi. A na-ahụgodu isi onye jọrọ ọgụ tupu asị ya bute isi o butere. Ọ na-abụ agbọghọ tụfuo ezigbo agwa ya, ọ sị na ọ bụghị akara aka ya ịlụ di. Ọ bụ ọjị dị mma ka ụtụ na-agba. Onye gburu ichi na-eche mgbe ọnya ga-eme ya bụ onye nzuzu. A na-ekwu na okpu ezughị ndị ichie ofeke ekpuru abụọ. Enwesịrị na ya maara ihe, mana o chefuru na ya agba ụtọ. Ọ bụ nkịta iberibe na-agba ụja ihe agụ hụrụ gbaa ọsọ. Agaghị m anọ ebe m na-ebekwanyere mmadụ akwa tibe na chi m egbuo m. Ọ bụ ọkụkọ iberibe na-eje oriri ebe ụfụ bụ onye isi oche. Okenye na-aracha ọkụ ma o richaa nri aghaghị iji aka ya sọọ ọkụ otu ụbọchị. Ọgaranya na-asọ mkparị zere egwu ụmụaka. Mbe sịrị sikwa ya ọnụ ahịa ihe ekwere ibe ya, kama a pụọ n'azụ si were ya na nkịtị. Ọ na-abụ ikpokọta akwụ ahọrọ ugo, kama ikuku ga-eburu nze ya buru okpu ya. Kama ihere ga-emebe ngwere mara ibu, ọ sị ka akpọba ya ngwere feji ọkụ. Ogoli nwaanyị kwucha ihe ọjọọ di mere ya, ya kwukwa nke o mere di ya. Ihe ọ sọrọ gị tinyebe mmanụ na nri nkịta, nsị ya ga-adịrịrị oji. Onye emeghị anya ka ọ na-aghọ ara, ụmụnne ya agaghị alụnye ya nwaanyị. Ihe gbakọta afa bụ isiokwu, kama ọ bụ ole rere ere. Ụkwụ adịghị akpọ mmadụ n'ụzọ ochie. Ọ bụ na ntụtụ ụkwa ka esi amata onye ga-abụ ubu nri. Ọ bụrụ na afọ tụta ime otubo agba ama, ọkụkọ na-akpa nri na obi onye ohi nọ ite ofe nso. Ọgụ nduru adịghị agbapụta ọbara. Onye kwụrụ ụdọ bụrụ ụbụ ọnwụ. Anụ ọhịa na-adịghị ike ọsọ adịghị eje ịkpa nri n'ehihie. Udele sịrị okenye anwụchala ka ụmụntakịrị hapụ iri ya kpọọ ya egbe. Ọsa gbajiri ọdụ ya arụọla mma ya. Ụra amara ozugbo adịghị ezeta ya ezeta. Aka mkpụmkpụ adịghị ekwe mbe
eweta ihe dị n'uko. Mgbe dimkpa lụkọtara ọgụ bụwa asọ, ị mara na ike ọgụ agwụla ya. Ejula sịrị na ụmụ mmadụ na-asị na ya adịghị ike ma ọ dịbeghị onye ọbụla na-esi n'ihu ya ejide ya. Onye bu mmanụ adịghị emesu ahịa. Nwa dibịa mkpụrụ ego na-ebu nke ọgụ ego ụzọ agbajuo akpa. Nwata jụọ okenye njọ achịcha, okenye ajụọ ya njọ amamihe. Onye oke amamihe na-anwụrụ onye nzuzu. Ọ bụ ụbọchị mmadụ riri oke ji dị n'ọba onye ọzọ ka o riri nke dị na be nke ya. Ọ na-abụ asọbala onye isi anya, ọtakpọ azụ dị n'ofe. Onye chi ya dere na ọ ga-abụ ogbenye, ọ mụtagodo nwa ogbenye alụrụ ada ya. Mmanụ tụkarịa ji nwata, o zuo ya n'azụ. Aga amalụ abụghị nseke, ọ bụrụ akụ eriri eri. Onye kuchiri nwunye nna ya adịghị ama ihe ite nkwụ na-ada n'ahịa. Agwa nwata na a ga-egbutere ya ụkpana ma a na-alọta ọrụ, anya atọ ya n'ụkpa ebu alọta. Ọ na-abụ agụụ jide ọgaranya, ụmụaka asị na ọ dị n'ụra. Aga akpọtụrụ adịghị mma ịda ụbịam. Adịghị amụ ịgba nkịtị amụ, kama ọ bụ onye nụ aha ya o mee ka ọ nụghị. Nwa dibịa hụrụ ụmụnna ya kwakọrọ ngwongwo ya amaghị agba afa. Ọ na-abụ nwoke anọghị mma ewere ihe ọ na-asọ chere ya ọjị. Adịghị egbu agụ asaa tupu dike azaba ogbu agụ. Enyi zogburu ọkụkọ adịghị mma esi na ya na ihe mere. Onye kpujere ewu n'oke bụ ọgọ mkpi. Onye ọnya juru ahụ na-agbara ijiji ọsọ. Akwọ onye ụjọ mmiri, ọ sị na ọ bụ na mmadụ adịghịzi awụ ahụ n'ụgụrụ. Ikuku tọrọ ịzaga n'ije ụwa. Anụ aha ya na-ewu ewu adịghị eju akpa dinta.